Ndị be anyị ekenekwanụ m unu. Ya bụ Igbo Media ka ji wee bịa n'ụbọchị nke taa n'iru akwụkwọ iwetara unu ya bụ ozi nke na-eme taa na Abuja gbasara maka nwa onye Igbo bụ onye Igbo na-anụrụ okwu bụkwanụ ọhamadike ndị Igbo, aha ya bụ Maazị Nnamdi Kanu okwu ya ka ji maka ya wee bịa ngwa gee ya bụ ife dịka update ya wee dị. Ekene dịrị Chukwu oke abịa ma na ndụ ya dịrị ya ande na o nwere arụ isi ike ihe ma bụ na ihe ọbụla bụ ihe ọma ndị Igbo na-azọ na fa ya eweta ya. So mana tupu anyị gaa n'iru ibrifuru unu ife meburu oge gara aga, ọ bụ na nke ụbọchị izi gị kaba alụ nke tụsa ya bụ ozi n'iru akwụkwọ ka ụmụnne anyị ndị ọzọ na wee na-eweta information ihe na-aga n'obodo a nọ n'ime ya. Alright, kudos to Aloy Ejimakor bụ the special counsel to Maazị Nnamdi Kanu for mbọ niile ọ na-agba ịfụ Maazị Nnamdi Kanu imekwana sure na ihe a na-ekwu na ọ na-aga ọfụma. Alright, ka anyị gụpụtara unu ife ụmụnne anyị kwugasị dị iche iche alright n'iru akwụkwọ gbasara maka ya bụ ife, mana tupu anyị gosi na ya bụ ife ụmụnne anyị kwugasị dị iche iche, o nwere ihe Aloy Ejimakor kwuru n'oge gara aga, quote press brief gbasara maka the deputy House of Senate bụ Kalu. O speak about Nnamdi Kanu's release. Nnamdi Kanu's release na yo Tinubu to tamper justice with mercy n'ebe Nnamdi Kanu nọ. Onye ọzọkwa federal lawmaker appeals to Tinubu to pardon Maazị Nnamdi Kanu. So ya bụ ife na-aga bụ oge gara aga tupu Nigerian government wee wakwa Maazị Nnamdi Kanu ya bịakwa ụlọ nke ọkaikpe n'ụbọchị nke tata bụ 10th. O nwere ihe meenụ after ka Aloy Ejimakor visit Maazị Nnamdi Kanu na DSS custody, o wee dọọ aka na ntị. Quote, upholding the rule of the law is more important to me than anything else. Maazị Nnamdi Kanu ọ gwalụ special counsel ya and also the lead counsel bụ Aloy Ejimakor say that nobody should ask for apology on his behalf for his release because no way anything no bụ na o melụ na Nigerian government ewere ife oye ya eji wee kpe ya ikpe akwụ na aghọta. So ife aka Maazị Nnamdi Kanu kwuru gwara Aloy Ejimakor ya gwa ndị media that now anybody asking for his pardon, that he has never committed any offense, that the only offense or committed na ọ na-asị ọ sị ka ụmụnne ya ka ewe justice, equity and fairness n'ebe ndị Igbo nọ, and n'ife a na-eme ndị Igbo na Nigeria adịlọ mma ka ọ sị ya bụ offense ọ committed eji wee kpụrụ ya wee kpuchie and ka esi wee budata ya n'obodo a bife jọrọ njọ is what we call kidnapping, and it's an offense for international law. Iburu mmadụ out of his way budata ya obodo a wee jidekwu ya wee tụọ ya wee dobe ya n'ụlọ nke nga anyị na-akpọ DSS. Up to now were ife eji wee charge ya to court, were ife n'ife eji wee tụọ ya nga ọ nọrọ ebe ahụ for nothing because of na ọ na-azọ the freedom of his people. So wee dọọ Aloy Ejimakor aka na ntị si ya biko do let nobody beg for his pardon, that Nigerian government has no case on him, that he has no case to answer. So no ya bụ ife dịka o si dị ka anyị gụpụtara some of the comments ụmụnne anyị kwugasị dịka oge Maazị Nnamdi Kanu batara n'ụlọ nke ọkaikpe ọzọ dịka ịbịa bụ chetara na tata bụ 10th of February 2025, ụbọchị ahụ akara aka. Alright, this according to Obi-Nwanne Onyedika. Also, the God Almighty will help Maazị Nnamdi Kanu. You will come out victorious. Alright, here bụ ụmụnne anyị ife ha comment na the comment section on Twitter. Also, na God Almighty ga-enyere Maazị Nnamdi Kanu aka na ọ ya pụta with a flying color. Alright, this is according to Obinna Owakwe. Also, that na Biafra will come, nothing will stop us. This is according to Obinna Owakwe. Okwuru si na Biafra
will come, nothing will stop us. Alright, because the information I was in a table na court to get bido around 12 in the moon. Yes, 12 p.m. Kaya commence the court. Alright, all information I need to drop all ya tupu ayaga kwa n'iru ewetara ya bụ ihe ụmụnna ekwugasị n'iru akwụkwọ gbasara ka ya bụ ife si aga. This is according to Ferdinand Obinna. Also, God Almighty will be with you, onye ndu, the only man in Igbo land that will bring peace to all nation. All right. This is according to Ferdinand Obinwanne. All right. Onye ọzọ dị ka ibe ya bụ when so many things ụmụnna kwugasị n'iru akwụkwọ ọgbọ oblika olili nne mana anyị ga-ewetara unu ya n'usoro ụmụnne m ka anyị jiwa ya na-ewere n'ihe otu ahụ. All right. This is according to Uche kwuru sị Biafra will come, nothing will stop us. The MAZI NNAMDI KANU, the Almighty one, is the only one that will set us free. All right. One night woke up Uche ọ na-asị that na nwere onwe nke ndị Igbo ga-abịa na nwere ife ga-stop ya, no matter what ife asọkwasị mee na nwere ife ga-stop nwere onwe ndị Igbo na ọ ya abịalili. All right. Ya bụgasị ife ụmụnna anyị na-ekwu na Twitter handles Aloy Ejimako and gbasara ka ya bụ ife ga-esi wee gaa ife anyị na-ewetara unu. Anyị ga-enyekwa unu ka ya bụ ikpe ga-esi wee gaa na after the court sitting anyị ga-emekwuru unu analysis kọwara unu ka o si wee gaa. So mana nke agodo anyị na-etinyere unu n'ụbọchị nke taa bụ na MAZI NNAMDI KANU abịago court, is already in the court now, and arụ siri ike, is very happy and is very sound and okay. So ka amana ka ya bụ ife ga-esi wee gaa tata n'ụlọ nke ọkaikpe. So dịka ịbụ onye ọma na-ege ntị ka efe iwere ikwu n'ụdị nke gị gbasara maka ya bụ ife ka o esi wee gaa taa n'ụdị nke gị ka efe iwere ikwu, is MAZI NNAMDI KANU going to be released today or not? Drop ọra ya na comment section ebe isi wetara ya bụ ozi na Eastern News 24. Ka efe iche gbasara ka ya bụ ikpe ga-esi wee gaa n'ụbọchị uhuruchi nke taa. Gịnị ka iche n'ụdị nke gị? Ka baro ka idetuola ya down ka efu ife iche n'ụdị nke gị, ka efu alụ gị gbasara maka ya bụ ife ka o si aga na Eastern Region and also the court case ewe na Abuja. Alright, this is ka agụpụtara unu mmadụ ịtọ ọzọ anyị wee gbatu break anyị ka anachitekwa n'azụ. Alright, this is according to Oluchukwu Uba. All say that now Biafra is the only hope to ndị Igbo, that the Biafra is the only hope to ndị Igbo. All right, what do you have to say, my country people? Drop it on the comment section. All right, this is all right, this is according to Biafran Time. Here code na Twitter. Also, nobody can stop Biafra. That nobody can stop Biafra. All right. This is also according to the last but not the least. All right, this is according to Francis Nwa Biafra. Okurusi free MAZI NNAMDI KANU, free MAZI Simon Ekpa Njoko. Thank you once again for joining us in the Igbo again. I still know. Ka efu nuche n'ụbọchị nke unu dịka onye ndu bịara ụlọ nke ọkaikpe n'ụbọchị nke taa. Ka efu iche ga-eme n'ụlọ nke ọkaikpe jọbụra ya na Eastern News 24 ebe anyị si wetara ya bụ ozi. Ngwa nke mesịa na ụmụnne m.